Otu akwụkwọ ọgụgụ nke akpọrọ Dynamism na Administrative Leadership na Human Capital Development bụ nnọọ akwụkwọ nke lebara anya na ndụ ọkammụta Jane Okoye Nwadialor bụ nke agbapegoro kpọmkwem ma chee n'ihu ọhaneze na Mahadum Tansian nke dị n'Ụmụnya n'okpuru ọchịchị obodo Oyi na Anambra steeti. Ọkammụta Nwadialor bụ ya bụ Vice Chancellor na ya bụ Mahadum na ya bụ akwụkwọ nwere ibe 311 bụkwazi nke ọ bụ ndị ọkammụta mmadụ 6 tụwara ya n'ibe tutu ekpoko ya o wee họrọ ya bụ akwụkwọ. Ka Joseph Egbeọchakọrọ gị ka mmemme ahụ si wee gaa. Oge ọ na-ekwuchitere ndị odeakwụkwọ isii ndị ọzọ ọnụ ha, ọkammụta Ejikemeụwa Ndụbụisi kọwara na akwụkwọ a bụ nke akpachapụrụ anya wee dee iji wee cheta onye anụ akwanyere ugwu maka mbọ ọ gbagasịrị n'ebe o metụtara ezi ọchịchị nakwazi ịdị uchu n'ihe ọbụla ọ na-eme iji wee weta uto mmadụ ibe ya. N'oge ọ na-akọwa akwụkwọ ahụ, ọkammụta Mishak Efureze nke ngalaba mgbakọ na mwepụ n'ụlọ akwụkwọ Chukwuemeka Egwu Ojukwu nke dị n'Igbarịam gwara ndị ọkammụta dị iche iche ndị na-eme ihe nchọpụta nakwazi ndị eji okwu ha agba izu na agụmakwụkwọ ka ha tinye anya n'akwụkwọ a n'ihi na ọ ga-abara ha niile uru. Na mgbape akwụkwọ ahụ, onye majority leader nke ụlọ omeiwu nke steeti a ma bụkwaziarụ onye nnọchite anya okpuru ọchịchị ekwusigo bụ Honorable Ikenna Ọfọdeme, onye acting rector n'ụlọ akwụkwọ Federal Polytechnic Oko bụ Dọkịnta Eugene Ubaka bụ onye nọchitere anya ya bụ onye Deputy Rector Academics Dọkịnta Uche Ọnụegbu nakwazi onye President General nke Ichi Development Union Chief Damian Atuigwe kọwara onye ahụ akwanyere ugwu a dịka otu onye bụ onye na-aga n'iru ịtụnye ezigbo ụtụ nke ya n'obodo ma dozikwa ndị ọchịchị nọ na ngalaba dị iche iche ka ha ghomie ya ma soro nzọụkwụ ya.